ụmụnne m ana m ekene onye ọbụla achọrọ m ka unu gee ife gbasara ụmụnne anyị na-aba nke na-eko achịcha mkpụrụ ụbọchị one ma one gara aga. Ana m abịa ka m tinye okwu ọnụ. Tupu ị na-akụzi maka omenala, ibe ị na-akụzi bụ maka sayensị and teknọlọji, ya ka ị na-akụzi. Ị dịrị apụlata omenala atọ ka m gbaji ya n'iru gị na maka na ọyị mụ na m aka agwaghị aga na m gwara gị agwa ada agba ofu. Mathias, anyị ada anụsị ụmụnne anyị ọgụ. Ịgbalị m na okwu kwuru na ekwesịrị ime m arrest ma ọ bụrụ na civilized country. Mathias, ka m gwa gị, ndị Igbo kwesịrị ịtụgbu gị n'okwute. Ịma reason ọ na-abụ ụmụnne anyị abụ ifili na ba na-eje ụka ideclare your enemy. Onye na-eje ụka nwere ike mechaa mebe omenala maka na 2012 2013 2010 anyị na-eje ụka jegide ruo 2014 2015 ka ndị wepụta n'ụka. Nke nwa na onwe gị na-ejekwa ụka ahụ. Ọ bụrụ na ọ nwere onye na-akụziri otu a isi akụziri ya, amago m ife ike agụ ya mgbe abụ ị na-eje ụka. Mana ị declare war against ụmụnne anyị na-eje ụka bụrụ otu esi eme ibe. Ọ bụziala ya onye nwa ya nwụrụ maọbụ onye nwanne ya nwụrụ, ịbata na soshal midia, ịbata ruo ịbabịa maọkụbụ onye nwụrụ anwụ. Ya ka njikwa gị na-ekwesịrị iji okwute tugbu gị. Onye nwanne ya nwụrụ maka na ọ na-eje ụka maọkụ olu Jizọs rapụ ụmụnne gị. Onye ọnwụ nwụnarị ikwesịrị iwe simpati. Mmadụ na ozu mmadụ nwụrụ na ọ na-agba eburu ozu onye ọzọ dịka ebubu nkụ. Ịmaọkụba onye tie na Jizọs fee yu. Ọ bụ ibe ị kwesịrị ịdị na-eme. Otu a ka ya na-edosi m ya si wee nwe ịbụta na soshal midia mgbe aka ochie ka mma aka ọbụ emekọta m dụwa gị ọdụ si gị na ọ bụrụ otu esi eme gị jiri nwayọọ ma gị gwa m na polisi ya eme m arrest. Ebe ọzọ ịgbara m bụ otu afọ m na-eme wee na-enweta ego iji na maka na ị na-eme charity organization wee batara owere ihe na-edisivu ya ndị mmadụ. Ị mara mmadụ na onye na-eje n'ụlọ ọgwụ kwalụ bụ ụgwọ operation single-handedly. Ọ bụrụ m wepụtara tụọsị ndị mmadụ tụwa ego without letting anybody know. Ọ bụ ịbata na social media utinye ịgba ebe atọ ego iwere akaụntụ gị nala ego. Mụnwa ka esi na mụ na-achụ ego na mmadụ ka m si achụ ego mụ na-achụ mụ na gị onye na-achụ ego. A sị m Jizọs ka m nwere okwu a wee dụọ gị ọdụ. It declares in a war against ụmụnne anyị na-eje ụka. They are not your enemy. The religion ewetele eji wee brainwash ebe bụ your enemy na ndị wetele, not your brothers, not your sisters na-eje ụka. Stop ịdị na-ama ọkụ ozu nwụrụ anwụ na ịbụrụ Chukwu. Onye dị na-anwụ anwụ, dibịa na-anwụ anwụ, ịbụ otu anyị nọ ibe ihe anwụ anwụ, mmụọ ga-anwụ anwụ, pastọ ga-anwụ anwụ. O nwere onye karịrị ọnwụ. Anybody can die at any fucking time. A problem. Alolugo kite o wee lụọ ọrụ ị nọ na problem. Iwe jebe dibịa sị gwa olugo kite na gwa olugo Igbo sị kechiale ke client. Nkechi client bụ ọgwụ ego. My brother, onye jere gwa oke ite na onye jere chụọ aja na sọbalị ka o nwee ego bụ fie. The same scam nwere anything ihe ndị na-awụ ihe eji fool our youth. Ọ bụ na wayo ka egwuru gị kenere chi gị. Ọ bụ na alụlụ ọ bụ na ọ lụrụ ọrụ. Ọ dị mma ọkwa unu anụgo nke na-ahịa ọnụ. Biko ana m ayọ ka akwụsị na ị na-achọ okwu ebe okwu adịrọ, ka akwụsị na ịmụ ọkụ na-akpagharị na-achọ mmehie. Ihe gbasara ụka na omenala ya na ọrụ dibịa o segokwa n'okwu ka ọ ya adị mma. O kwesịgokwa na onye ọwụna ya aga n'ọwa ya maka ihe ọbụla nwere ọwa. Ije na Israel enwe ndị scribes, enwe ndị Pharisees, ndị ode akwụkwọ na ndị omeiwu. Ndị nke a kwere na mbilite n'ọnwụ, ndị nke ekwerọ, mana ha ncha bi n'ofu Israel ahụ onye ọ na-aga na nkọrọ ya. Ụka abụrụ ife a na-eme mmadụ mmanye, ọ bụrụ by force. Omenala na ụdị ndị ntorobịa si wee ghọta omenala nke ha abụrụ by force. Ife dị na ọgwụ maọbụ ịchụ àjà na ụdị ọdịnala abụrụkwu by force. Ife dị na-abụ ka o si wee so onye ọnọkọ mmadụ ka a na-achọ. Otu a m nọ dịka nwa afọ Igbo pụrụ epu n'ala Igbo
o nwere onye Igbo mụ na ya ama mmekọnwa ife. Mụ na ndị na-efe arụsị na-emekọ ife. Mụ na ndị na-agwọ ọgwụ, ndị dibịa, ndị otu nzuzo, mụ na ha na-emekọ ife. E nwere ife jikọ mụ na gị na-abọ. Ewezuga ife nke mmụọ na ụdị na ụdị onye ọbụla si eme nke ya. Ife jikọ mụ na gị na-abọ bụ eriri afọ anyị ji bụrụ onye Igbo. Ọ ife abụ mkpu na-eti eri mgbe. Mana ụfọdụ ụmụnna ya aghọtara ya. Ine n'ihe na-eselụ mmiri enweiro na nwanne anyị nwoke Mathias Ezeaku. Ịfụ na ofu ife na-ese. Ofu okwu m na-ekwu kemgbe nyanwa ka mmiri enweiro na-amanye ọnụ. Ife ọsọrọ anyị na-akụzi, ife ọsọrọ gị kwe na ya, ejekwana anya aja na nke mmadụ na-eme. Site n'ịkpọba onye ahụ afa, kpọba iyi, kwobe ekworo, a na-azọ gị n'ọkwa afa mmadụ, ekwuona m ekwukwu ya. Ma ọ bụrụgodị ụfọdụ ndị ozi ọma enwegasị gị bupụta arụsị, agba ya ọkụ, ibupụta nke eme. Enwere ebe enwere open confrontation oge our Lord Jesus Christ nọ n'ụwa. O nwere ebe o nyere anyị permission ka e nwee confrontation na ndị na-agwọ ọgwụ. O nwere ebe ọ dị n'akwụkwọ nsọ. Correction ọ na anyị na-eme na ozi ọma anyị na-ezi, the tool of love, peace, harmony. O nwere ebe a na-eme mmadụ mmanye. Tupu Christ Jesus Christ abịa, ezinụlọ na nwechara chi ha na-efe. Onye nwa bịa kụziwezie maka Chukwu nna nke bi n'eluigwe. Chukwu dị ike niile, Chineke, nyanwa bịa kụzibe, kwuo maka mmụọ nsọ, kọwaa maka onwe ya. Ka ọ na-akụzi ife ahụ, enwere ebe ụmụazụ jee n'ezinụlọ niile a na-efe arụsị jee manyebe ha ụdọ n'onu na aya amụ arụsị ha ọkụ. Onwere onye kwetarụnụ ịchọ ibute arụsị gị, agba ya ọkụ. Ibuteregodo arụsị gị, iwere onwe gị nye Chineke. Ife a na-ekwu agwụna. Ndị niile ha na Jizọs Kraịst nwere enkaụnta. Enwere ife wetodo wit arụsị nọ n'ụlọ. Enwekwalụ ebe ụmụ mpịampịa mmụọ na-akpa ike, mana ọ bụrụzi na ụdị a esi eme ya taa. Maka ụfọdụ ewerego arụsị ha nye, mana ha ewereghị onwe ha nye ka ezi isi ya. Ụfọdụ eji na-bute ite ọgwụ, agba ya ọkụ, mana ma anụ ahụ ma mkpụrụ obi ma mmụọ ya, o nyere ya Chineke. Akwụkwọ nsọ kwuru, offer yourself as a living sacrifice. Onwe gị ka ị ya enye. Romans 12:1-2. Were onwe gị nye dịka ihe nchụaja nke dị ndụ. Ọ bụrụ ịchịta aja na ngwurube nna gị, ọ bụrụ ya bụ nchegharị. Iwere obi gị nye Chineke, inwe obi nke mmadụ. Ife onye ife dakwasara inwe ọmịiko, ife onye Igbo ibe gị mee ebere. Ime aghọrị nwanne gị, ime megide nwanne gị, nọọ ịfụnanya, udo, ịdị n'otu ya na-eweta ọganihu. Ife ji na-ekwu nke a n'akụkụ nke ụka bụ maka ụfọdụ na-agba na-eme ekpere, ọ dị akọ ndị niile ekwenye ha n'ife o kwenyere, ha ncha niile ọnwụ. Ọ bụrụ eziokwu. Ịfụnanya, the power of love. Otu a ka ọ dị n'ihe mmiri enweiro na-akọwa. Afụna m ugboro one ya bụ nye nkụzi ọkọmendị ya, nyanwanyekwa nkụzi nkọmendị ya n'ife gbasara omenala Igbo. Mana abịazie na mmụọ onye kwere na ya, nyanwa na-ekwukwu ya. N'eziokwu na mụ na ya na-abọ enweghị ofu okpukpere, mana na nkụzi a nkụzi na ọ dị mma. Mụnwa jekwa na nke ya kọmendịkwa ya. Anyị akọrọ ọnụ. Mbọsị okwu maka ụka, kwuo maka akwụkwọ nsọ, nsị mba na nke a mmiri kwuru ebe a na m ekwetara. M wee kọwarụ ndị ụka, ọ bụrụ ndị na-ejekwu eze nwaanyị Sọbalị ka nna gwa, nọ ndị ụka maka okwukwe ndị nke mụ na ha na-abụkwa n'ofu ife. Ife dị n'ife niile a na-akọwa bụ onwe onye kọwarụ nke gị, onye a dị convince osobe gị. Ife akwụkwọ nsọ gwara anyị, those who believe, or said I those you force. Those who believe, not those you force to believe, not those you impose your will, not those you impose your belief, no, those who believe. Ife aka gwara anyị, onye kwetara unu eme ya mmiri Chukwu. Ọ bụrụ onye amanyere amanye, eme ya mmiri Chukwu. Ọ bụrụ onye amanyere ụdọ n'onu, enwere ebe asị manye mmadụ ụdọ n'onu kpụta ya n'eluigwe. Ma ozi ọma nke onye nwaanyị Jizọs Kraịst, ma ihe gbasara omenala, ha ncha niile bụ ife ekwesịrị iji udo wee na-eme. Onye ka m ji wee kwuo, mgbe a na-anụ agha, ma ndị ngọ mmụọ ma ndị ụka, ha ncha niile tikọrọ aka ọnụ wee nụọ ọgụ maka ana Igbo. Ka eze ha anyị na-azụ. Ife niile a na-emekwanụ, ofu ife nchọpụtara bụ nwanne anyị nwoke Mr. Mathias Ezeaku ekwetaghị n'ife nke mmụọ. O kwetara na enwelu spiritual things. Ọ sị ife a na-afụ anya, ekpere m bụ ụbọchị onye nwe encounter with the spirit ka ọ dị ndụ wee kọpụta akụkọ ya. That's the prayer I have for him. Ozi ọma m nwa na-ezinwu udo, ịfụnanya, ịdịkọ n'otu na-eweta ọganihu. O nwere ife ọzọ. O nwee ndị dibịa ọjọọ na-emebi ife n'ala Igbo, si họpụta ha na-enwere ndị ezigbo dibịa. Enwee ndị amụma mgbuke na-emebi ife n'ala Igbo, si họpụta ha ka agwọ ha ịba.
si kpọpụta ha ka a gwọọ ha anya na ntụ na enwere ezigbo ndị amụma, enwere ezigbo ndị ozi ọma. Si ejizi na nkwụ enu agbanye na mmanya ngwọ na ọgbara igbogharị ka ọ bụ, ka anyị ghara akpọtụzi na, ka anyị ghara ese na ndị Igbo bụ ojemba adị enwe ilo. Ka anyị kwụsị na ilo na asị, ka anyị kwụsị na ilo na asị, ka anyị kwụsị na okwu na ụka. Ụmụnne m, anyị na-eje mba ya ekwesịrị inwe ilo maka mmadụ ebe chi ya eji bido gị. Maka nwanne ya nwoke Mr. Mathias Ezeaku na-ekwu na ndị amụma ụgha, ọ na-ekwu na ndị ụka na-ekewasị ezinụlọ. Ndị amụma ụgha na-ekewasị ezinụlọ. Yes, nke a bụ eziokwu, mana nke ha kewafọrọ ka gị nwa na-ekewakwa, maka ozi niile na-ezi abụrụ ozi udo. Nke ha kewafọrọ ka gị nwa na-ekewa. Jụzie onwe gị ajụjụ a. Mana ka m kwukwa ahụ, abịakwa na omenala Igbo, onye ọbụla jegoro nga ekwesịghị ọkwa ị na-ata ezi ọnụ n'ife gbasara okwu Igbo. O kwesịghị na-atụ ọnụ n'okwu ụmụnna. Anybody ex-convict, ọ bụ na ije na nga maka isi amanye ọnụ n'ife gbasara okwu Igbo, n'ụdị na ụdị ọnụ isi wee jee nga, ekwukwa m ka ọha m n'ọnụ. Udo chi ya, onye anwụ na ama ibe ya efuna, onye afụrụ taa ka afụkwa ya echi. Aha m Brother Paul Chigbo ka ọ dị na God's agenda production, the best